ọhaneze ma ọ bụ onye nọ n'ime ọhaneze maka ndị Igbo niile nke ndị onye nkụzi dị ka m chọrọ ka ndị Igbo nwere ofu ọgbakọ nwere ofu onye isi oche ka aghara ịgba iche iche ma anyị chọrọ ka onye isi ahụ bụrụ onye na-aga ụzọ anyị gwara ya gaa ụzọ ga-adịrị Igbo mma a na-abịa ọ bụrụ emere gị onye isi ka ị bụrụ ọhaneze ndị Igbo ọ bụrụ ọhaneze South East mana ị nọ n'ebe ahụ na-eme ọhaneze South East ime isi na ọgị na ndị South East Governors ndị South East Governors si gị gboo Nnamdi Kanu jee gbuo si gị gboo mmadụ ebe jee gbuo anyị mgbe e wepụtara ọhaneze nke a obi tọrọ anyị niile ụtọ n'ụmụ onye gụrụ akwụkwọ mara ebe a na-aga ma ana m agwa gị obi atọrọzi anyị niile ụtọ maka ọhaneze abụghị ihe kwesịrị ịbụ ihe a ga-eji gbuo Nnamdi Kanu gbuo IPOB ọhaneze kwesịrị ịbụ ihe a ga-eji kewaa ndị Igbo anyị chọrọ ọhaneze bụrụ ọhaneze ndị Igbo ọ bụrụ ọhaneze ụfọdụ ndị Igbo ụfọdụ Igbo so ọ ihe mere anyị na-eji na-eme nkọwa ka o doo onye ọbụla anya maka ime ya na akụkụ ọwụwa anyanwụ a na-akpọ South East ụfọdụ ọwụwa anyanwụ ihe a ga-abasị onye ọbụla na n'ụlọ nke ya anyị lọtebe anya maazị ebe anyị ga-esi pụọ ebe anyị ga-esi bata mana ịkpọbata ndị Igbo ọzọ anyị na-apụ nwanne anyị ama na anya nwoke ebe anyị ga-esi pụọ n'oké osimiri anyị ga-esi pụọ n'ebe a